Jenesis isiokwu nke 35 site n'amaokwu nke 1. Chineke wee sị Jekọb, bilie, rigoro Betel biri n'ebe ahụ. Mekwara Chineke ebe ịchụ àjà n'ebe ahụ, bụ onye mere ka ị hụ ya anya mgbe ị na-agbapụ n'iru Ịsọ nwanne gị. Jekọb wee sị ụlọ ya, ọ sịkwa ndị niile ya na ha bi, wezụganụ chi niile nke ndị ala ọzọ nke dị n'etiti unu. Meenụ onwe unu ka unu dị ọcha, gbanwekwanụ uwe unu, ka anyị bilikwa rigoro Betel. M ga-emekwara Chineke ebe ịchụ àjà n'ebe ahụ, bụ onye na-aza m n'ụbọchị ahụhụ m, wee nọnyere m n'ụzọ nke m jere. Ha wee nye Jekọb chi niile nke ndị ala ọzọ nke dị n'aka ha, na mgbaaka niile nke dị na ntị ha. Jekọb wee zobe ha n'okpuru osisi terebint nke dị nso Shekem. Ha wee bulie ije. Ụjọ nke Chineke wee dịkwasị obodo niile nke dị ha gburugburu. Ha achụghịkwa ụmụ ndị ikom Jekọb. Jekọb wee bịarue Luz nke dị n'ala Kenan, nke ahụ bụ Betel. Ya onwe ya na ndị niile ya na ha yikọrọ bịa. O wue ebe ịchụ àjà n'ebe ahụ, kpọọ ebe ahụ El Betel, n'ihi na ebe ahụ ka Chineke kpughere onwe ya nye ya mgbe ọ na-agbapụ n'iru nwanne ya. Debọra bụ nwaanyị nyere Rebeka ara na nwata wee nwụọ. Elie ya n'okpuru Betel n'okpuru osisi ook. E wee kpọọ aha ya Alon Bakut. Chineke wee mee ka Jekọb hụ ya anya ọzọ. Mgbe o siri na Padan Aram bịa, ọ gọzie ya. Chineke wee sị ya, aha gị bụ Jekọb, agaghị akpọ aha gị Jekọb ọzọ, kama Izrel ga-abụ aha gị. O wee kpọọ aha ya Izrel. Chineke wee sị ya, mụ onwe m bụ Chineke nke pụrụ ime ihe niile. Gị mụọ ọmụmụ, baakwa ụba. Mba na mkpokọta mba ga-adị site na gị. Ndị eze ga-esikwa n'ukwu gị pụta. Ala nke m nyere Abraham na Isaac, gị ka m ga-enye ya. Ọ bụkwa mkpụrụ gị ga-anọchi gị ka m ga-enye ala nke a. Chineke wee si n'ebe ọ nọ rigo n'ebe ọ kpanyere ya ụka. Jekọb wee guzo ogidi ọtọ n'ebe ahụ ebe ọ kpanyere ya ụka, bụ ogidi nkume. Ọ wụsị àjà ihe ọṅụṅụ n'elu ya, wụsakwa mmanụ n'elu ya. Jekọb wee kpọọ aha ebe ahụ ebe Chineke kpanyere ya ụka Betel. Ha wee si na Betel bulie ije, ma ụzọ fọdụrụ ịbịaru Efrat. Rechel wee na-amụ nwa. Ime na-emesikwa ya ike mgbe ọ na-amụ nwa. O rue mgbe ime na-emesi ya ike, na nwaanyị nke na-ele ime sịrị ya, atụla egwu, n'ihi na nke a bụkwa nwa nwoke ị ga-enwe. O rue mgbe mkpụrụ obi ya na-apụ, n'ihi na ọ nwụrụ, na ọ kpọrọ aha ya Benoni, ma nna ya kpọrọ ya Benjamin. Rechel wee nwụọ, elie ya n'ụzọ Efrat, nke ahụ bụ Betlehem. Jekọb wee guzo ogidi ọtọ n'elu ili ya. Nke ahụ bụ ogidi ili Rechel ruo taa.
Izrel wee bulie ije, setị ụlọ ikwu ya n'ofe ụlọ elu Ịda. O rue mgbe Izrel biri n'ala ahụ, na Ruben jere dinanyere Bilha, bụ iko nwanyị nna ya. Izrel wee nụ ya. Ma ụmụ ndị ikom Jekọb dị 12. Ụmụ ndị ikom Lịa, Ruben bụ ọkpara Jekọb, na Simeon, na Livai, na Juda, na Isaka, na Zebulọn. Ụmụ ndị ikom Rechel, Josef na Benjamin. Ụmụ ndị ikom Bilha, bụ nwanyị na-ejere Rechel ozi, Dan na Naftali. Ụmụ ndị ikom Zilpa, bụ nwanyị na-ejere Lịa ozi, Gad na Asha. Ndị a bụ ụmụ ndị ikom Jekọb, nke a mụrụ nye ya na Padan Aram. Jekọb wee bịakwute Aịzak bụ nna ya na Mamre, bụ Kiriat Aba, nke ahụ bụ Hebrọn, ebe Ebraham na Aịzak nọrọ dịka ọbịa. Ụbọchị Aịzak wee bụrụ 9. Aịzak wee kubie ume nwa, wee chịkọta ya na ụmụnna ya n'ala mmụọ. Ọ bụ agadi, ụbọchị ya jukwara ya afọ. Ịsọ na Jekọb bụ ụmụ ya ndị ikom wee lie ya.